Ikwikwii nyụrụ ahịrị duu wee sị ụmụnna ya kwebere ya egwu. Ụmụnna ya wee sị tụfịa, anaghị ekwere ihe ọjọọ egwu. Otu aka ahụ kwa ka Udele sachara ahụ wee jụọ ụmụnna ya ka ya dị ugbu a. Ụmụnna ya sị na ugbu a ka njọ malitere. Ntị adịkwa. Obinna gbara nna ya ukwu odigbo afọ 7 bịa werekwa otu afọ tụkwasịra ya n'elu, ọ bụrụ afọ 8 iji wee zụpụta ego eji wee du ya. Ya bụ afọ 8 Obinna nọ n'aka nwoke a, onwebe onye nsị ya ọ sịrị ya, onwebe onye nsị ọ tụtụrụ ihe ya. Ọ bụ nwata kwụwara aka ya ọtọ. Ọ bụ nwa ma ebe o si pụta na-agbasikwana mbọ ike iji gbanwee ọnọdụ ezinụlọ ha. Onye ọbụla nọ n'ezinụlọ lekwasịrị ya anya nwee olileanya na eduo ya na ihe ga-adịrị ezinụlọ ha na mma, maka na ọ bụ ya bụ nke isi tọkọrọ ụmụnne ya ndị ọzọ. Ka o ruteziri n'afọ nke 8, ọ fọdụziri otu ọnwa ka eduo ya. Ekwensu wee banye mmanwụ n'anya. Nna ya ukwu wee malitezie kọwazie aja ya na-akọpere mense. Achọnwa otu ihe achọnwa akpọnwa Obinna, mana achọchakwa ya emesịkwa ahụkwa ihe ahụ. Oge ụfọdụ ọmụrụ matọba ego n'ala, emesịkwa Obinna gafee ya bụ ule. O were ego tinye n'akwa si Obinna ga-asụọ. Emesị Obinna chepụtasịkwa ego chinye ya si ya lelee ego ọhụrụ n'akwa. Izu ụka abụọ ọzọ ka ọ fọrọ ka Obinna ga-eduo ya, maka na ụka akpara akpa isi ka eji ekwe ya. Nna ya ukwu wee bunye ya nnu wee hara mmiri wee sobe ya. O bunyere Obinna nde naira 3 si ya ga-akwụnye n'ụlọ akụ, wee kwasị n'azụ wee gakwa n'akụkwa ya Obinna. Akwa dị mkpa ha ka Obinna bere ga-emetụ gị n'ahụ. Anya anya na-achacha ọbara ọbara. Obinna nọ n'eche ka ọ bụ ya soro udu waa ka ọ bụ ya gara udu laa. Ọ la-agwa nna ya ukwu ihe mere. Ọ maghị na ọ bụ nna ya ukwu dunyere ndị ohi napụrụ ya bụ ego. Ihe nna ya ukwu mepere ọnụ okwu bụ ya sorokwa ego ahụ fuo na ya chọkwa ịhụ ya be ya. N'ire niile ndị mmadụ kpere ya bụ nna ya ukwu, o nweghị nke o ji wee mere ihe. Ịma na ọ na-abụ nwa nkịta gaa anwụ, ọ gaghị anụzi isi nsị. Naanị ihe ọ na-ekwu bụ na Obinna ezuo n'ego ya, na ya ewerego ego ahụ gaa duo ya. Etu a ka o si wee gbaba Obinna aka wee welaa ya be nna ya na-ejighị ihe ọbụla. Obinna ebemakwa bechaa akwa wee kpakọrọ onwe ya, chechaa echiche dị n'ime ya wee hapụrụ Chukwu okwu. O wee pụọ malite gbabazi ọsọ ahịa, mechaa ghọta onwe ya. Ugbu obi adị na nna ya ukwu mma, maka na oluo na mma na aṅụrị mana o chefuru na ọnyụbe nsị. Ọ tụtara n'ime, o chefuru na ọmụbeghị ikuru. O metụkwana ya n'obi ihe o mere nke o ji echegharị echiche na ya. Mana o rughị ọnwa 6 ihe ndị ya ji wee mechaa. Ụdị otu nwa odibo ya ga-apọmpụ mmiri n'ọkụ bịara. Sumo ka agbanyere, ọkụ ewere dọgbuo nwata. Ndị be nwata wee konwe ukwu wee mesịa kọpụta ya nde naira 5. N'otu afọ ahụ ka nwa ya gụchara mahadum, ebe ụmụ akwụkwọ ibe ya na-achụ ya ka akwa anya mmiri dị, ka ọ danyere n'ọmị ọnwụọ ozugbo. Ebulala ya nna ya n'ozu. Ụbọchị o kwesịrị ịṅụ ọṅụ abụrụ ụbọchị ọ na-ebe akwa. Gee m ntị, emegbukwana na mmadụ ibe gị. Onye ahụ iche na onwe onye ọnụ ga-ekwuru ya. Chineke anaghị ejekwa ụdị ndị egwu. O bekọtakwa akwa anya mmiri wee tasa n'ala, hapụziere Chukwu okwu, maka ozi eziri anwụrụ ọkụ na-erukwa eluigwe ntị. Ọ bụrụ na ị kpọrọ nwa mmadụ ewee mesị wee gbaba ya aka, chọọ otu akụkọ kọọ n'isi ya, gbanwekwa ụzọ gị. Ọ bụrụ na ị ga-edunwu mmadụ, chọkwa access girl or boy onye ị ga-akwụnwu ụgwọ. Ọ bụkwa ya ka eji eji otu afọ akpọ mmadụ ka ọ gaa laa ala tupu ekwuzi okwu afọ ole ọ ga-anọ. N'otu afọ ahụ ka ị ga-ama agwa ya, mara ma ọ bụ ihe ị ga-emenwu, mara ma ọ bụ onye ohi, mara ma ọ na-achị ọwe. Ọ bụrụ na ọ bụghị ihe ị ga-emenwu n'oge, ijirikwa oge n'otu afọ ahụ kpọla anya mgbe a na-ekwubu okwu afọ ole ọ ga-anọ, ka ọ hapụkwa ịbụ ọnọcha afọ 5 igbucha anya oge niile, tụfucha ọtụtụ afọ ya niile, ịgbaba ya aka kpọla anya. Chekene ma ọ bụrụ gị, ọ bụrụgodị na nna ya ukwu gbabara gị aka na o dughị gị edu, i wee gbaa mbọ wee mesịa kwụrụ. Ị kwesịziri n'isi ahụrụ wee mara ụtọ nsị. Ị kwesịrị ịma ụdị ahụhụ ị tara. Ị kwesịrị ịma ka ọ dị. Shie ehi na-enweghị ọdụ na-achụkwara ya ijiji. Ụkpana okpoko buru ọkwa ntị chiri ya, ntị adịkwa ya gazie.